Ụmụ Igbo ekenekwa m unu. Ụmụ Igbo olugonu mgbe anyị ga-ebinite n'ụla maka na asị na onye ma ife bụ sọnsọ ofu ugboro ka ife na-eme ya tupu ọ mụta ihe. Before nkwenye nchọlikwu tata achọrọ m ka unu soro m na-enegodu vidiyo anụnwa. Unu na-enechaa vidiyo wee kwuzie ihe nchọlikwu. Trucks who come to park or buy foodstuffs from our villagers in bulk should be halted for now. We have stopped mass purchase from our local market in all our local government from now henceforth until further notice. Anybody found doing that, we have given security agencies go ahead to confiscate those trucks and share the food to the people. Thank you. Ọ bụ ikiligo vidiyo anụnwa, ihe a bụ Northern Governors. Femelu meeting wee kpabie na ịga na villages je na-egokosi ngwa afịa maọbụ isend the food product outside their region na amachighị ya. Na-ejide gị ka ị na-eme ụdị ka ihe a enweta gị ka ịba na village na-ego ndị na-eji go afịa from the villagers. Na a ga-stop that your truck, stop that your food product igolo ego. Goli ya ka elu ndị villagers. Ọ bụ na ime anyị ga-ama na meseji efolo na abụ anyị nwa bụ ndị Igbo ka na-agụ ya. Maka na anyị nwa bụ ndị na-ebinite jee ịgo afịa, gaa villages, travel all far and wide na anyị na-eji gote ngwa afịa. Anyị nwa bụ ndị na-eme omume a, ana anyị nwa ka na-eseli plan anyị niile na-afụ. Ụmụ Igbo bụ olugo mgbe a ga-eteke olugbo serious. Unu n'anya mgbe anụrụ agha Biafra na 1967 to 1970. Apart from ndị eji egbe wee gbuo, ndị eji mma wee gbuo, another thing ejikwa wee gbuo ndị be anyị oge a bụ agụụ. Agụụ ka eji wee gbuo ndị be anyị. And asị ndị mma ife anyị kwesịgo iteki ya na-akpọ preventive measures ka ụdị ka ihe arapụ ịdakwasịkwa anyị ọzọ. Anyị bụ ndị Igbo anyị jikwa na ego, anyị kpatara ezigbo ego, onweghị tribe ga-ama anyị aka ma ekwuba okwu ego. Mana ọ bụrụ na ego anyị kpata na akpatacha ego a niile, ị nwere ike kpata ego gị niile kpatachalụ. Ọ bụrụ na ị nweghị nri, na inweghị otu ga-esi, inweghị omensi ga-esi egote nri ga-eli n'ọnụ ga, ma gị ma ego ga agụ nwere ike igbu gị. Mana onye nwelu nri na-enweghị ego nwere ike o sieli ya ike, ọ baa na kitchen, ọ bụrụ ji ka o nwelu, o sie ji ya lie. Ọ bụrụ garị ka o nwelu, ọ bụrụ garị, ọ bụrụ ọṅụṅụ ya, ọ bụrụ okro, bụrụ egusi, bụrụ beans, bụrụ rice ka ịkọta ka ị nwelu n'ibe gị, ịba na room gị lie ya, ịdị ndụ. Mana gị ba onye nwere ego a na agụ nwere ike gbuo gị ma ọ bụ na ịfụghọ ebe isi wee gote nri ga-eli. Ihe na-ekwu okwu ya bụ na olugo mgbe anyị ga-eteke olugbo serious. Oge ka dịkwanụ. Anyị ka nwere oge anyị ga-eji wee mee ya bụ ihe na-ekwu. Obele oge na-aba farming season. Olugo mgbe anyị ga-ebido encourage by our people ka anyị invest ya more on farming. Ọ bụ na anya na anyị Igbo, ị ga-ama na anyị Igbo today na anyị nwa na-azụkwa n'afịa nwanụ. Eji ụzọ afịa wee mara anyị. Mana cheke most of the things nwa na anyị na-eli eli ma nke anyị na-ego ego. Icheke ife ihe niile anyị fụnọ ihe si outside our region wee na-abata. Ọ bụ na osigho China, ọ bụ na osigho Vietnam, ọ bụ na osigho outside Nigeria, ọ bụ na osi n'ugwu Hausa, ọ na osi na Yoruba, ọ na osikwu n'aka ụmụnne anyị ndị nke kpọrọ mfa ndị South. Sọnsọ few percentage of ya na-eli bụ nke anyị ji aka ya emepụta n'isi ọnwa anyị. Chekizie n'efi ka ebe efi Igbo nọ today. Anyị ka nwere ndị na-azụ efi Igbo, anyị nwee ozi. Ihe niile a ma nli o ma anụ a na-eli eli o, fancha niile si outside our region wee na-abịa. Wee sị ka njụọ, ọ bụrụ na o nwere ihe melu today, ewee sị na-emechigo border, ewee sị ka onye ọbụla na ọzọ na region ya ka ọ hapụzi inwe onye ga-esi n'iwe budata nri from outside region. How long ka anyị ga-survive with nke anyị nwere enwe? Ya bụ njọkị na-ajụ onwe gị, how long ka anyị ga-survive with nke anyị nwere enwe? How long ka ọ ga-serve anyị? Ihe a bụ ya kwesịrị na-eche now. Ọ bụ na e close border today, ọ bụ na asị onye ọbụla na ọzọ na region ya, ọ bụ na asị na onwe ozo ga na-apụ apụ je na-egota ngwa afịa na-egwebata na anyị Igbo today. Ihe anyị na anyị nwere enwe, do you feel people na-akọ ọrụ ugbo today? How long ka nke afa kọpụta ga-serve anyị? Ị gaa n'ugwu Hausa taa, ma governors o, ma ministers o, ma even the big men fa nwere enwe, ọ bụ na fe enweghị ndị na-azụlụfe efi.
fa ga-enwelili ugbo fa kọnyelu ji, konye akpụ, konye tomatoes, konye beans, konye rice. Fa take farming serious. Aya ko jibe na ga n'ugwu Hausa today na ihe na-eleli n'ọnụ abụghị their problem. Ihe na-eleli n'ọnụ the very very cheap. Ọ bụghị ego na ga-egote beans na that ugwu Hausa na ka ga-egote na Igbo anya, because no ọfụ na-akọpụta ya, fa na-akọpụta ya na ọtụtụ. Ị gaa n'ugwu Hausa na anyị nwecha parking store, enwecha warehouse ebe fa na store gasị food product, ma ji, ma akpụ, ma garị, ma egusi, ma beans, ma rice, ma ọka, a lot of things. Some of ndị efu na-achụgasị efi, some of efi afa na-achụ bụ ihe their politicians nwecha. Ndị nwechala efi a, most of them bụcha ndị ala aji, some of them bụcha politicians, some of them bụcha governors, some of them bụcha ministers. But na Igbo anya, ị nwere ike ịfụ ofu politician today na Igbo today bụ a farmer, nwelu farm. Ị nwere ike ịfụ a governor today na Igbo anya maọbụ a minister na Igbo anya today nwelu ebe na-azụli efi maọbụ nwele ugbo. Onwero. Ị gaa n'ugwu Hausa, an average youth, despite ọsị abụgod na ọlụkọ na alụ, ọsị abụgod na ọ bụ a worker, ọsị abụgod na ọ bụ a government worker, ọsị abụgod na ya bụ onye nwere business ọ na-run, ọ ga-enwelili farm. Ọ ga-enwelili farm. O nweghị farm, ọ ga-enwelili poultry. O nweghị poultry, ọ ga-enwelili ebe na-azụli efi. Ndị a value farming. Ya ko jibe na Ghana, their region today. Ihe a na-eli eli n'ọnụ, the very cheap. Bezana na Igbo today. Their government now support Kufa every year. Every year their government now supply EFA with fertilizers, with farm produce. Ndị ke na-enweghị ego fa ji ego si EFA akonye na akonye. Government na-echu ofa support every year. Go and make inquiry. But na Igbo anya, anyị na-emeke mockery of ndị na-akọ ọrụ ugbo. Anyị na-afụ ndị farmers asị ndị na-enwere kọrọ alụfa. Anyị na-afụ ndị farmers asị ndị na-ejighị ego. Anyị na-afụ farmers asị ndị dalụ ụbịam. Mmadụ sị gị na a na-alụkwa ọrụ ugbo na isi ya nọkwa afọ ka na-ata ahụ. Ị na-discourage onye a. Our government are not even supporting our farmers. Ị travel abroad, ị ga-afụ how important farmers dị. Ị na-eli nri today, ị na-eli ji, ị na-eli ede, ị na-eli noodles, ị na-eli spaghetti, ị na-eli ihe ọbụla ị na-etinye n'ọnụ ga today. All thanks to farmers. But anyị nwa, abịa na our region, anyị amaghị their value. Anyị na-discourage ndị ke na-eme eme. Nwere ike igosi ma na average Igbo youth today nwelu farm. Ọ dị hard ịfụzi now. Anyị na-eketa na wụbagasịa na nke ndị ọzọ na-eproduce. Mgbe na-asị ka njụọ, o nwere ife mele anyị taa nwere kosi na Nigeria today, because obodo ife na today na-ekewazi ekewa. Anyị gwa nwaanyị nke bụ eziokwu fụ Nigeria na-ekewazi ekewa now. For this northern governors ịbịakọta ọnụ mee meeting kwuo dịka okwu a, ị ga-ama na obodo a na-ekewazi ekewa. Ihe na-ajụ bụ onwe ka o si kpọtụọ tata ọbụna abanugo asịza onye ọbụla nọzọ na region ya na onwe ozo ego across region ya ji bubata ngwa afịa ji si na ego ngwa afịa. Ajụ na-ajụzi na abụ the few of us bụ ndị na-alụ ọrụ ugbo today, kedu ka ihe afa alụpụtalụ ga-esiri sustain ya? How long ọ ga sustain ya? How long? Oge ahazi ịfụ na nri a na-eli n'ọnụ ga-abụzi price of gold. Onye nwezili ego ga na-egozi nri, ndị na-enwe ozi ga na-anwụzi. Ifo bịalụ ka ọrụ ugbo na Igbo today na discourage onye ahụ. A youth bịalụ ọrụ ije ka o wele ana ka onye ihe na ana afụta na-afụ ya asọ na-ata ahụfụ, a na-akị ya ọnụ, a na-discourage ya. Mana nke ị na-eli bụkwa ndị ọzọ na-alụkwu ya na-egoti ya. Ndị na-ele nọ today ji galasị ya ọnụ. Efi Igbo nwanụ anwụ ozi ebe a afụ ya anya, adafụzi ya anya na adafụzi ya anya. Ma tomatoes, ma ji, ma garị, ma rice, name it, ma mmanụ nri, ife niile a na-egote ya from outside another region. How prepared are we? Apart from na iji ego, apart from na ndị Igbo kpatara ego, apart from na ndị Igbo na-azụ afịa, na-egote esi ngwa afịa, na-ele na-azụ afịa, enwere people ji ego. How prepared ka anyị dị in terms of nri a na-eleli n'ọnụ? Ị nwekwara ike jide ego ga, mana ọ bụ na enweghị access ị ga-esi egote ihe ị ga-eli n'ọnụ ga wite ego ga, agụ ga-egbu gị, ị ga-atazi ego, ị ga-ata ego. Mana onye nwere nri na-enweghị ego ga-survive. Ngwa nwere ego na-enweghị nri, agụ mechaa gị ihe. Olugo mgbe anyị ga-eteki ọrụ ugbo serious. Our government should start empowering farmers, encourage for kafa continue. Ọkwa ndị a ji ndụ mmadụ, o nwere ife mele echi, efu na ọfụma ka a ga-avaluzi.
onwere family chief na farmers ga-abụzi our celebrities daalụkwanụ